Gọọmenti Anambra steeti emego ka mata na ga-agbasapụ ya bụ nta nkwado a na-achụ maka ịkwụsị ọrịa akpọrọ measles n'olu bekee na kansụl 21 enwere na steeti a ka o wee metụta ndị nke a metụtara ọkachasị ndị mmiri mebiri ihe na steeti a ya bụ ịchụ nta nkwado ka wee kwụsị ọrịa measles bụ nke na-ekwu na ọ ga-amalitere ụbọchị Tuzdee abalị 25 nke ọnwa Ọktoba ma ọ ga-abalite njedebe ụbọchị Wenezdee abalị 2 n'ọnwa Nọvemba n'afọ a ekwuru na ọ ga-adịzi ụzọ abụọ. Onye nta aka anyị bụ David Ọkpọkwasịrị wetara anyị akụkọ. Dịka esi nwegharịa ya bụ atụmatụ ịgba ọgwụ arụbara na Anambra steeti, a ga-amalite ya bụ ịgba ọgwụ arụbara ma ọnwa Nọvemba dị na mkpụrụ ụbọchị nke mbụ wee ruo na mkpụrụ ụbọchị nke 9 n'afọ a bụ 2022. Mgbe ọ na-ekwu okwu na mgbepe ya bụ amụma iji gbaa ndị mmadụ ọgwụ mgbochi megide arụbara ka Gọvanọ Chukwuma Soludo bụ onye nọ n'ebe a dị ya bụ mmemme bụ nke dị na Primary Health Care Center nke n'okpuru ọchịchị Idemili North were kwuo okwu kwuru na atụmatụ nke gọọmenti ya bụ ịgba mbọ hụ na onweghị onye Anambra nwụrụ site n'ọrịa a na-agwọ agwọ ma ọ bụ ọrịa a ga-eji nwa ọrịa mgbochi wee kwụsị ma kwee na ọ bụ ya mere ha ji nwegharịa ya bụ ịgba ọgwụ mgbochi arụbara ka eji gbaa mbọ hụ na ndị niile kwesịrị irite erere na ya bụ ọgwụ mgbochi bụ ndị ritere erere na ya n'ihi na nsogbu arụbara bụ nke na-egbu ụmụaka karịchasịa. Mgbe ọ na-akọwazi otu ya bụ ọgwụ mgbochi arụbara bụ nke a ga-eme na ọdịnso a ga-esi gaa ka onye nnukwu ọda akwụkwọ ụlọ ọrụ na-ahụ maka ụlọ ọgwụ opekata mpe na Anambra steeti bụ dọkịta Chioma Ezenyi mụrụ nọrọ kọwaa na ọrịa arụbara bụ nke na-egbu ụmụntakịrị nne bụkwara nke na-emetụta mmadụ 9 n'ime mmadụ 10 bụ ndị na-agba ya ọgwụ mgbochi megide ya na ọ bụ na ọ nweta ha. N'okwu ya na mbụ ka onye isi ọchịchị nchere oge nke okpuru ọchịchị Idemili North bụ Chief Chuks Igboanụa nọrọ too Gọvanọ Chukwuma Soludo maka mbọ ọ na-agba ịhụ na ọ kwalitere ọnọdụ ahụike na Anambra steeti ma kwue na ha nwa bụ ndị nọ na ime okpuru ọchịchị ga-agba mbọ hụ na ebudatara atụmatụ ya niile ka ọ metụta ndị nọ n'ime obodo. Ya bụ mmemme ịgbape otu a ga-esi gbaa ọgwụ arụbara na Anambra steeti bụ nke dọtara ndị eji ogwu abụ izu n'ebe ọ metụtara ahụike nakwa ndị na-akwado gọọmenti Anambra steeti n'ịgba ya bụ ọgwụ mgbochi arụbara nke gụnyere ụlọ ọrụ na-ahụ maka ụlọ ọgwụ opekata mpe na nke Naijiria niile bụ nke akpọrọ National Primary Health Care Development Agency, ndị ụlọ ọrụ UNICEF, ndị ụlọ ọrụ World Health Organization, ndị ụlọ ọrụ Red Cross Society, ndị USAID, ndị United States Center for Disease Control nakwa eze ọdịnala na-achị uke Igwe Charles Agbala nakwa nke Abacha bụ Igwe Godwin Ọdịegwu.